Na Igbo, ya mara gị mma. Hello, Timere. Adị m mma. Today, Osa. Today, I know about so today. And I want to go to occasion and make it. What do I know? You will go and I make it better. Okay. After Bushi for Governor Bushi. Okay. You will man what an action here. What an action here. The second vice president of Igbo Union. So, Obi the Mountain. Yeah. Akala Kuro High Kuro. Ikolo me. All the Anna and when you open up the Kuro now, I swear. I'm making it naked. Maka our Royal Majesty. Eze Igbo gburugburu. Chief Emmanuel Chukwu Eze ọra zuru mkpụrụ ọkụrụ ka anyị ga-abịa ebe a mana onye mechara ihe na-ebu the President General Ọhamadike ndị Igbo niile onye nwa bụ isi afọ ebuo ọkwa eburu ya ihe anyị bụrụ omenụ ọmbụla ga-agbapụrụ ihe niile ihe ahụ ịfụrụ otu iri o ji wee gbaa everywhere ọ na-eme na ọ na-aga ekelere gị n'aha Jizọs. Igbo ebuka nọ biko nụ ndị Igbo ebe ọbụla ụnụ nọ jisie n'ike ka ụnụ na-achụkọ onwe ụlọ ọnụ maka na ọnwa anyị nwawo ndị gboo mana ụnụ amarana na anyị nwanwe Igbo anyị wụ mgbọrọgwụ ebe ọbụla a gara ma a pụrụ Igbo ebe a ga-ekwe ọnụnọ today Igbo a na-abụ aso ndị Igbo echigo our brother wo Victor Alaya eze ndị Igbo na abụ aso Eze ndị Igbo na abụ aso. I'm very proud of our people. And as a people can go to bed. Amen. You wear your strength, your finance, and everything. Be an ahadi. Amen. Okay, I don't need them. Starting from the Zino Lunine, Makindo Bodao, Makin Ebo Bodono, Libya, Malibu, Yoga, thank you. And we'll see when also one of other man can do what you want. You never worry about the money. You na boy you dey play the football the money. My Ghana, my Togo, my Benin, all the whole African nation, even including European. You na pass of Osi. Kai boli le dey na one umbrella. Owo ya na na bo there. Owo ya na ba. Ya na ba bo boli le dey na umbrella. Owo yi gba akaji. Eze ni Igbo na agba beje be akaji ya. Ya gbapụta ya. Ya kwuo okwu the gọọmenti nọ n'ọchịchị hapụ nwanne anyị enwe ihe ọbụla ihe anyị ga-eme ka ọ dịrị ihe ka anyị ji wee na-agbakọ everyday wee na-asị na ọ ga-adịrị Igbo niile mma because ọ bụrụ na atụkọta uche ihe ọma mere eme gịnị ọ bụ ụfọ so nzukọ anyị na-ezukọ bụ ka ọdịmma ndị Igbo niile na ị na one umbrella ikwu amaghị ibe ezie ana m asị ekpere nna ebe bụ mmiri ya tara azụ anwụra ndụ nwoke ndụ nwaanyị ndụ onye ukwu ndụ onye nta anyị bịara abịa anyị ga-ala ala wụta ihe ọma ala ekuwe bi na bịa ọ ga-adịrị ha mma maka na ọ dịrị ha ma ọ dịrị anyị mma mana ihe ọma ga-ekuwe bịa anyị ga-eji ihe ọma wee ya ala enwe ihe ọjọọ dị n'ala ọ ga-adị n'ala ha anyị abịa were ihe ọma wee laa otu a ka ọ ga-esi wee ya dị n'aha Chukwu okike abịa amen. Igbo mụ na ahụ na njirimara Igbo wụ udo na ịhụnanya onye agha na nwanne ya Igwe bụ ike ụnụle anya na ndị Igbo niile nọ na the whole world na-akpụkọ onwe ha ọnụ na-ahazi onwe ha sekuriti ana anyị na-ejikọ n'ọhara na-ezi ozi tụ ndị eze anyị nọ n'ala Igbo ka ha mara datụ na ọnwụ ụmụaka ha nọ na mba ndị buga agụ a na ihe ha na-eyi ụzụwa aha nna ha onye mere na ha jiri were the pride of their fathers na-ebu His Royal Highness ji ya na-aga na mba Igbo agụ biko nụ unu esila ọzọ ahụ ele ya anya mana ọ bụrụ na enwere ihe gbara ụlọ gharị anyị sị ka ụnụ bụ ụmụ ụlọ okwu ka ha bịa ka ụnụ na ha baa n'ime ụlọ ma nkata nke ụnụ na-aghọtara ha akọwara ụnụ onye nwa ozi anyị na-esi ọ ga-adịrị anyị mma